Obia ewe yo onwe ewe Chuma deze Unyami eze Egwu ọbata wale egwe ije nwa ya ka ije abịa egwu amala ka ije eje nwanne ọgwụ achọghị ebia achọghị na Egwu ka nnekwo na-abịa zezazo ife na-egwu ka nnekwo onye Chimeleze ga-abụ eze anazezazo n'ịmalụgo na nwe arụ anazezazo n'ịmalụgo na nwe arụ a na-esi Igbo bụgo adụ n'ụlọ ya ga-azamịa Bola wana kemo, wakwangisi no Chinemeze. Bola wana kemo, wakwangisi no Chinemeze. Ye Chimeleze, biko ya gechi. Ye Chimeleze, neze ya gecho. Anazezazo, ye Chimeleze gabweze. Nice no ye Chimeleze gabweze. Onyila gbago kata pasịa n'eze n'obodo nwunye Onyila gbago kata pasịa n'eze n'obodo nwunye n'isi mgbe mụ na-ebido egwu ụfọdụ si n'anyị ya na mgbe mụ na-ebido egwu ụfọdụ si n'anyị ga na ọnụgo Chimemewo meze nkwawa Chimemewo meze ndị egwu Chimemego meze mbebeze Chimemewo meze ndị egwu onye Chimeleze n'eze ya ga-echi anazezazo onye Chimeleze ga-abụ oyoyo bebo ewije oyoyo bebo ewije Egwu neti ka neti o n'aka m oje kwa amụma Egwu neti ka neti o n'aka m oje kwa amụma Egwu neti o n'aka eje kwumo ibe nneme n'aka eje kwo ọbịa ibe nnegwu ka nnegwu ibe nnegwu egwu na-eme ife na-egwu ka nnekwo ife na-egwu egwu na-eme na anyị gwụla arọ na-asị n'odogwu ga-anata anyị gwụla arọ na-asị n'odogwu ga-anata nanugo anyị agụghị arọ na 2009 anyị agụghị arọ na 2009 Elusie tuta na nwanne m n'ezi odogwu nwe nata ọgwọ mego egwe ngwanụ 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 mmanwụ Alaji nwokala odogwo nwokala Alaji nwokala n'ọgwa nwanne gị bụ nnọọ ije nnọkwa nnọkwa nnọọ Alaji nwanne gị bụ odogwo anyị ije mba
Alaji nwokala mma nwanne gị Alaji n'aka n'ụzaba na nwanne m n'eze na-agasụ ya nle Odogwu anyị ga-eje mba ebe jere mbịa natago Odogwu anyị ga-eje mba ebe jere mbịa natago Odogwu anyị ga-eje mba ebe jere mbịa natago Alaji nwokala akwa gị si na nkenele gị His Excellency Dr. Goodluck Ebelechukwu Jonathan President Nigeria ekele go Jonathan Goodluck ma President Nigeria ndị ọ ga-adịle mma n'eze ya gaje Chigamego ga-eze nwanne m Chigamego ga-eze ndị ọchịchị onye Chimeleze n'eze ya ga-echi Anasa asọ onye Chimeleze ga-abụ eze Anasa asọ mmiri mara ugo na nwe arụ osisi na osisi maọbụ gboko onye maka m agwa gị n'ezie ọ bụrụ ezi onye nwanne m onye m mma gwago n'eze ya gwezie ọjọkwa gị si m okene ọ nara nwa mmadụ na-eme Odogwu anyị ga-eje mba ọ nara nwa mmadụ na-eme ọ da n'ike n'ezie ọ nara ya bịa ọ nara nwa mmadụ na-eme ọ da n'ike ọ ndị anamụche m ọnụ ekele gị ka kele gị ikele ndị ọrụ na asị na ile n'igwe ọ dị mma ife na-ekwu ka na-ekwu na-adị azaza Alaji nwanne gị demme kele kele Odogwu demme ewije ụgbọ egbe onye ọma mụ na-ega rịọ ọbụ kaka aba na-ekele Odogwu aba na-ega rịọ aba onye nwanna na-ekwere ọfụ ekele ezi nwanne ga-ajụ mbudu nwa ma ojele ayọma mbudu nwanne onye nwekwu ego mbudu gị ka egwula abụọ nwa mụrụ ojele Igbo emezie onye ọma m na-ega-ajụ na ndị ọ nara nwanne atụndesege onye nwekwu ego ibe na-ekwu ka na-ekwu onye Chimeleze ga-abụ eze egwu na-eti ka na-eto nyaka n'ụzọ ekwumo ife onye na-eme biko ga-gaje ana-aza eze azụ onye Chimeleze ga-abụ eze ọbịa na isi na Chimeleze ga-abụ eze isi Meleze onye ga-echi onye ọma m na-ga-ajụ Sunday nwa nwayọba Sunday nwayọba biko ga-gaje ezi nwanne ga-abịa
ngabụ ka ngabụ onye chi meleze n'eze nya ga-echo mana zeze azụ mmiri malụgo na we arụ alọghị nnọsọ ike ekele ngo a sị na ọ ga-amaka mma onye mere ọgọ male daalụ ezi nwanne ga-adọ kedu atọ nwanne kedu atọ onye nwegwu na-ekele gị ikechu atọ ekele gị na isi na odenigbo mụrụ mmanwụ ọgwụ abụọ mụrụ odogwu daalụ Keneti nwanne timo maba kene nwakọ Keneti ngike bụla abọ nwanne tụ kwado ana zeze atọ onye chi meleze ga-abụ eze nwanne m oyoyo begwo eweje oyoyo begwo oyoyo begwo eweje oyoyo begwo eweje onye ọma m na-ega adọ nna na-enwe awa nwanne na nwanne m rasta kwụgọ kwụgọ gị ka ego na-abọ aka mere ma ọ bụ na-egwu kwụgọ gị ka ego na-agba onye chi mere eze ga-agba eze a na-aza eze azọ mmiri malụgo na we arụ a na-aza eze azọ onye chi mere eze ga-agba eze rasta kwụgọ ekele ego odogo ijele obodo ike na isi ike na-achụ ụwa ego ọbịa ije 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 egwe nwanne ka anyị kele ya ezi nwanne ga-adọ onye ọma m na-ekele odogwu na-aza eze azọ onye chi mere eze ga-abụ eze ọbịa nke si na ma na-eja nwanne m mọra ma ọ bụ nwanne m nke si na ma na-eja nwanne m mọra ma ọ bụ nwanne m onye chi mere eze n'eze na-aga-echi onye chi mere eze n'eze na-aga-echi onye ọma mụ na ị ga-abịa rịta nwa mụ na meke ya weze ụgbọ a na-aza eze azọ onye chi mere eze ga-abịa rịta nkike ebola agbọ rịta nwa mụ na meke onye ọ na-ama ọbe onye nwe egwu na-egwu onye ọma m na-ega adọ nna meka bata ya onye nwe egwu na-ekele go nna meka bata ichie milion ekele go ị ga-adị ezi nwanne ga-adọ ụdị igbo dị ka nwanne onye ọma ụdị ka nwa fada onye nwe egwu na-ekele go ụdị ka ngị ka ebola abọ onye ọma m na-ekele go ibe na-egwu ka na-egwu onye chi mere eze ga-abụ eze na-eze eze atọ mmiri malụgo na we arụ ọbịa ụdị ka nwa fada Italian man ekele go Ana so so so, onye chi mere eze ga-abụ eze
Kalavoziko onye nwe egwu na-ekele ego yọna ka nwoke si eje biko na ọ ga-adịrị gị na mma ibe onye na-eme n'eze ya gaje ziko ngike egwu na-akpọ ọ ga-ahụ ozi na-eme ziko ọla mme ị ga-adị o ezi nwanne ga-adọ onye ọma m na-ga-adọ onye ọma nnadị nwanne m onye nwe nnadị gị ka egwu na-akpọ ezi nwanne ga-adọ onye ọma ezi nwanne ga-adịọ ọfọma nwa mmadaba ọfọ trako nwanne m onye nwe egwu na-ekele ego ọfọ trako nwanne m onye nwe egwu na-ekele gị talụ a na-azọ eze azọ onye chimeleze ga-abụ eze a na-azọ eze azọ mmiri malụgo na awụ ya arụ osisi na osisi osisi na osisi ngwanụ kaijenu egbe onye ọma m na-ega adịọ ọ ga-ama ịgba ga-ekwensị onye nwe egwu na-ekele ego ezi nwanne ga-adịọ ọ ga-ama ịgba ga-ekwensị onye nwe egwu na-ekele ego nwanne onye dịka nwanne m nwanne onye dịka dalụ ya dịka nwanne go biko ya gazie komando ọra m elotego Italian man dalụ ọbịa ujokwu denso nara itegburu nwa m afọ bele dalụ ezi nwanne ga-adọ atọ n'ịjọ nwanne ịjapa ya ga-adị atọ n'ngike bụ na-akpọ atọ n'ịjọ ịjapa ụwa daalụ na-aza eze atọ onye chimeleze ga-abụ eze ezi nwanne ga-adịọ Friday udeze nwanne Friday udeze na-eze n'ọgọ chie ogo Friday udeze sobebo anyị si n'ọgọ chie ya ka nkene ikene nna m ndụ sed nwa igbo nwawa daalụ ezi nwanne ga-adịọ Nnamdị sede nwanne onye ọma sede nwanne biko ya gaje ibe na-egwu ka na-egwu ibe na-egwu egwu na-eme ife onye na-eme biko ya gazie onye ọma m na-ega adịọ
ọma m na-ega yo Chibiko Okechukwu ndị ọ ga-adịle mma nwanne tatu Chibiko Okechukwu nwanne titatu ekele go kedu maka omume nwanne gị ọ ndị ọ ga-adịle mma na anyị si na echi mere eze echi o arụbala eze ama onye ọma m na-ega abịa Chinweze nwanne m Chinweze ngike bụ na-abọ karịbụ wee sodogbo Chinweze ngike ọdụ na-abọ karịbụ wee si nwanne m onye chi mere eze n'eze na ngechi a na-azụ eze azọ mmiri malụgo na ahụ ya arụ ọbịa ezi nwanne ga-adịọ buli n'ụlọ usu nwanne buli usu ngike bụ na-akpọ ngike bụ na-akpọ ana-azọ eze azọ onye chi mere eze ga-abụ eze ọyọyọ bụ egwu ewu ije ụgbọ ana-azọ eze azọ onye chi mere eze ga-abụ eze ọyọyọ bụ egwu ewu ije Jasi ngike bụ na-akpọ Jasi nwa mọdife Meme City o onye nwe bụ na-ekene gị Meme City ụtọbụ igwe na n'Igbo ekele go ị ga-adị anyị si na echi mere eze echi eze arụala eze ama Meme ngike bụ na-akpọ Meme City odogwo abụ igwe nwanne m onye nwe bụ na-ekele gị n'ụwa meme gị si m kele Chuma nwa Chidube oyi na-atụ ọra biko ya gazie Chuma nwa Chidube oyi na-atụ ọra na mbụbo Ifeko Electronics ekele go meme ọgwa gị si m kele Kwasili nwa mmadụ na-eme ọ bụla ọka biko ya gazie Kwasili ọ bụla ọka Afia Electronics ị na-azụ ife na-egwu ka nne-egwu onye chi mere eze ga-abụ eze meme ọgwa gị si m kele elesi nwa m Okechukwu Bariga nwanne m onye nwe bụ na-ekele bụ